asụkwa m mmadụ ya ji rụọ ụnụ na canal. But the problem is that na eme nye ka o mere ibe ya obi adị ya mma. Ọ bụrụ na unu na-anya from this far distance na ebe niile anyị fụrụ na-akpọ do very close to the canal, short n'ime canal ka ọ dị. Ma church ma mosque niile dị around this place onweghị nke emetụrụ aka. Why? Onweghị nke emetụrụ aka. Kedu ihe ndị Igbo ji isi wee kote na Nigeria? Amara m na na-emere anyị ihe eme ka bụrụ Igbo ọnụ. Ọnụ watch ya na ọnụ ya afụ ya na ihe niile ahụ demolition is still going on everywhere. Na anyị na-afụ nke a na-edemoli akụrikọkwa na ihe niile ahụ property ndị Igbo. Adị m asụkwa na onye lụrụ ụlọ na canal na o metere ihe o. But na this place adọghọ much closer to the canal than this building niile anyị fọdụ gasị ebe a kịta, because building niile ahụ nọ na afọdụ very close to the canal, short n'ime canal ka ọ dị complete. But nobody is going there. Why? The other side, the ndị Hausa na ndị Yoruba wụ ihe nwe ebe ahụ. Nobody is going there. Mgbe ọ na gọọmenti chọrọ ịlụ ga akpọrọ ka ha ya ewepụtaliri one law ihe defendinwu. And this is billion ndị Igbo. And ọ dị ọka mma na ndị Igbo ihe a na-emenụ ndị Igbo think otherwise. Inedaru anya na before ị na-ege ana vurugoro ụzọ ji ebe nna go develop ebe nna go very important. Ọ ihe ka Ojukwu na-ekwu. Nkụ anaghị arụ mmadụ ugboro na-abọ n'anya. Onye ajọrọ sị gị na ndị Igbo enweghị ana. Ndị Igbo enweghị ana. Mana afụbeghị m onye na-ara na village be nna ji igo ana factory ọfụghị ebe o ya egote ana. Ihe a bụ ife Ojukwu fụrụ for how many years na report ya bọtụ ndị Igbo eji achọghị ije wee kpọrọ ife. Iju asị gị na Lagos is no man's land. Lagos is a no man's land. Ife a bụ ihe onye Igbo chọrọ iwesi ego na Lagos ji akasị onwe ya obi. Lagos is a no man's land. Ndị mmadụ na ebe a na-ebe akwa na-eti mkpu na ihe anyị fọketa Linda, so many people useless. Ego mmadụ bụ ihe a. Ego mmadụ. So ndị Igbo ebe ọ na onye Igbo a nọ na ya bụ ihe asaa n'anya. Inweta ego go vule ego gbadaba na Igbo be nna gị. Develop